Onyame Uretal ụmụ Anambra onye nwe egwu ọbata owele egwu oke na nwanne ị ga-anụ ya karịa ka ewele ya Bangro India kwenu iya Bangro India kwenu iya Bangro India kwezuolu uche ba egwu aka na-ebo December 214 ka anyị nọ n'ime onye ọbụla ga-abịa ya udo n'ọnwụ onye na-abịala egwu a ya bụ obere nwa ya bụ mmadụ ka Edwin nwa bụ nwanne udokwu bụ na ndị obi n'ọrịa metiti ebe isi eje enu ịdị aka na-alụ obele nwa na-agba mbọ Chukwugozie uche bụ akụkụ onye nwe uche onwere onwe ya onye nwe uche ọchịba n'onwe onye nwe uche onwe ego Superblack odogwu onye ọma ịbụ mmadụ ka Edwin nwa bụ ebe isi eje n'ugo ịdị aka na-alụ odogwu bụ Naịjirịa odogwu na Bangro India ebe ibi achụ ego uche bụ akụkụ abịa ike mmadụ ka Edwin nwa bụ nwanne nwoke nwa n'ọrịa metiti ọ bụ na ndị obi ka isi eje enu Superblack Elias Starboy na India na-ekele anyị si n'uche bụ ahụ egwu uche ebi elu ya ka na-abịala gị uche bụ ahụ onye ọma bụ mmadụ ka odogwu bụ na ndị obi n'ọrịa metiti ebe isi eje ịdị aka na si ebe ahụ ikike ukwu iji jee
marit n'elu anyị uche bụ akụkụ chukwu gozie gị idebe n'ọdụ ịnaba n'ọdụ ma okporo ụzọ ga-erube isi ebu mmadụ ka odogwu na bangro ya bụ bangro india ebe ibi atụ ego obele nwa na-agba mbọ ibu osisi dị n'iwu mmadụ n'ụwa emetụnye aka ibu spabla mmanwụ eji ego obodo jee n'asa mmadụ karịrị Elias Starboy India n'isi na kene Yos Mother Egon Edwin nwabụ nwanne ofu onye n'iyi ọra akwụchali n'obi eze na ọ bụ nne na ya nwe nli o wele o ji menụ Egon Edwin nwabụ nwanne ofu onye n'iyi ọra mama ọ bụ nne na ya nwe nli ezi nwanyị n'ịmalụ akwụchali n'obi eze ya bụ na ndị obi eze Elias Starboy isi na kelele gị Yos Brothers Chinedu Eto ya na Chukwu Jideofor Toms uche bụ akụ nwanne m onye ọma mụchile eto dike egwu aka eji ebi elu onye nwe uche onwe ego ma uche bụ akụ nwanne m Chukwu Jideofor onye ọma Toms ka ị na-aza Chukwu Jideofor Toms na ị ga-adị ode n'ụwa Elias Starboy Spablack isi na kelele gị nna m eke Okoto alụsị na ụmụ eze anamụ ọ bụ Spablack na kele ya nna m eke nwanne m Okoto alụsị igwe alụsị Spablack onye ọma ya si mụ kelee uche bụ akụ Spablack odogwu na bango India gbatagbute akụ n'ime ego oge na isi na nkele Yos Big Boss Obu Man Alone Chief Akunne na Ghana esi nwa mmụọ ọba anam isi na ngwa na uche bụ Big Boss odogwu obugo nwanne Alone Chief Akunne odogwu na Ghana nwa mmụọ ọba uche bụ onye nwe uche onwe mmadụ odogwu obugo man onye ọma nwanne Alone odogwu na Ghana ụkwụ iji je Ghana ụkwụ ahụ ya ka ị ga-esi n'aka ị ga-eje obodo jee n'ata anyị ejego obodo jee n'ata Spablack na nkele yi Super odogwu Spablack onye ọma odogwu na bangro onye anyị na-eli ego ya ka anyị na-etu ome ego onye anyị lie ego ya ka anyị na-etu ome ego Spablack onye ọma odogwu na-agba uche gwa uche ka iji ebi ụkwụ iji jee ya ụkwụ ahụ ka ị ga-eji nata ị ga-ejego obodo jee anyị ejego obodo jee nata egbe
Mr. Chris Ude, Likido Travel and Tours Nigeria Limited, Mwewelu Ezeshi. Chris Denu, Oyomamu Chris Kido Man, Chugozie Kido the Travel and the Tours Nigeria Limited, Odoko. Oyomandi Aije Mono, Oluwa Bogo wa, Yasimu Kele
igwe na Italy. Nwanne m akụbele Odogwu ọfọ ọzọba igwe na Italy. Chukwu gozie gị. Ifeanyi Ọgụgụba ya sị na nkiri ego uche bụ akụ nwanne m dị n'ụwa ya. Mmanwụ eji ego obodo jee n'asa. Ego obodo jee n'asa. Ego obodo n'asa. This is your friend Charles Okeke Igwe family. Mwe welumu anam ekwe na eze na-eme na anam India. Hello Jimanu. Charles Wanema Charles Okeke Igwe wa mwe welumu Odogwu na India. Ifeanyi Ọgụgụba ọ dị n'ụwa ya sị m kele ihe Starboy Odogwu ebu mmadụ ka Wedwin onye lele gị mmadụ nke eji aka abịa ifezala n'afa ya ka ị na-eme efezala n'afa ya ka ị na-emelu chiko ebu mmadụ ka eji aka mmadụ ka nwanne m a isi na nkenelugo chudozie wee ma nwanne m nwata ga-amụdogwu ya bọdị na nweme ezi papa chiemeli n'ụlọ emebe chudozie ma wee mmadụ ga ọra mọbili ndị akịna mmiri usebe uche ikike dị n'ụwa ya mmadụ kawanne ma gị si na nkene Ifeanyi nwanne m Ifeanyi nwe selesi onye ọma amụọ bụ abụ Ifeanyi nwe selesi wa na mmụọ bụ ana m mmadụ ka si na nkene ya hello Jimanu mmadụ ka nwanne m onye ọma isi kenelu gị onye ọma Paul Samuel ya bụ agbada koko mamụ igwe ime ya bụ spabla ya si kene ego uche bụ akụ nwanne m dị n'ụwa ya uche ka eji ebi uche ka eji ebi idu sija sawa kere sija kere iba sawa Maduka ibu Maduka isi m kene Anyameke mụdọji nwanne m dọji wee gụba ya bụ nwunye na-ewa ọma nwunye ọra dike yọra na ebe o si eje elu Gomanda Blood Anyameke ma ụdọji egwu ọba nwanyene one of Yora Anam Gomanda Blood Superblack na kene inuche bụ akụ Basili nwanne m a okwugbo meli tiori ka ị na-aza Basili okwu omeli okwu tiori mmadụ kedu ị nọsị na kene uche bụ akụ aye mmadụ kanụ mmadụ ka nwanne m obele nwa nwere obi Chukwu gozie gị isi a na-awọrọ atụ ife na-agwa gị uche bụ akụ anya fulugo nweleala ya anya fulugo nweleala ya mmadụ ka mmadụ ka isi na kelele gị Chukwu ma
achị onwe ya ka mmadụ ji achị onwe ya n'ụwa ya. Idiala nọ ndị ọma ọ bụ ndị Bangro ọ bụ ndị Bangro India ndị na-emele mmanwụ mụ bụ chomo ya mekwu mmadụ kawale egwu akọwa mana ibu elebele iche ife ahụ ka o ji ebi ya ka o ji aba mba ka ahụ ka ndị aka egwe mụ wee tipu nkọ ya ndị egwuregwu n'ụwa ya. Mmadụ ka esi na kelele gị Sunday man mana ọ bụ ndị a ji biri obodo Sunday man uche ebe ahụ ya ka eji ebi elu ya ka eji achị ọkpọ uche ka mmadụ ji nwere onwe ya n'elu ụwa ya. Mmadụ kọrọ ọma spọbụla odogwu na Bangro isi na kelelu gị ya bụ ọbịa nwadidi nwa nwere obi nwa ego ya bụ onye ọbịa ya bụ ọbịa nwadidi onye ọma ọda m ọbịa odogwu uche bụ akụ nwanne m ego. Disemba 214 anyị nọ n'ime onye ọbụla na-adabe ya udo n'ọnwụ ekpere ya ka ndị ebio spabụla kọrọ ọma ụkwụ ijije ndị a ụkwụ ahụ ka ị ga-eji nata mmanwụ ejego obodo jenata mmanwụ ejego obodo jenata anyị ejego obodo jenata mmadụ kedu esi na nkenale gị the family of yours boss ls Kibo Obi Iwoba mekene yi ọ bụ mmadụ kedu ọ si na nkene yi n'uche bụ akụ mmadụ kanụ obele nwa were obi ọma esi happy December I wish you good luck long life and prosperity. When you are life transform one when you are life oh babula tolo tapa oh madoka oh madoka esina keneleki onye ebushi nwa bụ eze computer wizard na India nwa mmụọ balichi nwanne chuno nso na Malaysia. Onye Chukwu gwa m onye bụ Chukwu onye bụ Chibienu nwa bụ eze ke na-aza computer wizard odogwu na Bangro India ebe ibi atụ ego India ọbalichi nwanne chuno nso Malaysia ka ọ dị ebio uche bụ akụmale m onye ọma abịa ike idu Ikechukwu nwa bọọlụ afọ nwere ote ma ọ na-emeri mmadụ ka nwanne m onye ọma ya si kene gị Ikechukwu egwọlụ afọ nwa Elotena the Sergeant Kuma na mwenwelu m anam ekele onye ọma ọ sị nwanne m ọ sị nwa Chukwu odogwu na Malaysia spabụla ọma onye ọma ya si kele n'uche bụ akụ uche ka eji ebi ya bụ akọ na uche dọwada wee lọji mmadụ egwu a na-atụ afọ obere ụzọ ọ dị fen ọbụla by skimbe na ọ by skin na skimbe ị na-akọ akọ na ịbịala ịka akọ saa
Maduka si na nkene yi uche bụ akụ elozimenu Simon Wanema Modu aka Igbo odogwu na Awore Simon Modu aka odogwu na Awore Super Black Starboy osi na nkene yi uche bụ akụ December 2014 ka anyị nọ n'ime onye ọbụla ga-abịa n'udo na ọnwụ na-ekwu asị ekwuru okwu ịkara ekwu Elile ejike ego, idi akinal jebilio ekwe.
na-aza onye ụka aka na-aza odogwu Naijiria biko Kelechi na-eto ya bụ nwanne m Chedu nwa bụ nwanne Muvi na nọdụ ka ọ bụ a odogwu na Delta Uche bụ ahụ nwanne m onye lile gị ya ka m ga-akpọ ome ego ndị egwuregwu
n'isube ka ndị ekene Chinedu